Ani bumuzo ani anaga tu egu obundu ani egu kakwa ya chara ani gesina la puta Mauganga we Dubai. Ndị enyi nwaanyị m nwetachara ebe ahụ m na-akpọ nna anyị ha na-achị n'mpa anyị ka m na-ekwu maka ya. Ihe niile a na-akpọ ebe ahụ love, baby, babe, sweetheart, honey, darling, many things as in. So you see neighbor gaba no Dubai na akpọ nna anyị. Okay, afọ niile kpọga na ma honey, my sweetheart, mankanu. Kedizi feature ya na akpọ. Mana nna anyị ka m na-akpọ gị before m agawa ebe ahụ na. Mana aha niile n'ime ịtọkarịrị shuga na ọ dịka honey. Mana abịakwa oge ahụ m na-anọrịa mbịa ncheta gị obiọma na-akpa m so ọ dịka nnọọ sweetheart. Okay, ịchọ ka m na-akpọ gị sweetheart. I'm so one and I can go. Mana, if you cake is ready, a couple of them. Hey, I like each one. I got more from I like each one. You need never home, my where. He more gang what the came on a change go more, not change everywhere, very bright. Oburiano, I know Nigerians no. Oh, Nepal! Oh, yes, oh, you blew over the Igbo. I got me sick on the back if one came back. I must open I got be Manka, how often, man, I got my happy in major bad. Come on, I want to quick when I got naga panapata. Wasn't a great femga. Nke just room bido. Afia ega now. You name an afia no now, so afia name off ma. And me quick and quite a meti okuruke. Me pere gazebo shop. Gotta go. Chineka goes the grind. They go abigo. So you have nation of one melody. You marry me and yours always angry. If I na won't come nke quite give so bad. Maka ọ dị m nnọọ ka azin every week ka m na-aga Dubai ebe a amagbuola onwe. Omuri ife ọ bụ na ịchọ n'ụwa bụ ifebe ego ị gaghị emenwu. Ị na-agbara na mbọ ọfụma na-emesi ife ike na-afịa anyị n'azụ. Ị ga-afụda na ị ga-enwe ike nweta nwa ego nke gị ebe ọ bụ na ịchọ ịga n'ụwa niile ị ga-aga nwe. Mana ana m ekwego nkwa na m ma eji ego nke m. Onye mụ na-asọgba mbọ kpata ego Chineke agọzie anyị. Ya na ekwego nkwa na ife ọ bụ na ịchọrọ na eji ego eme mmemelụ gị. Mmemelụ mana jisi ike nke anụ na ị na-ebido ka ime ọfụma imere anụ ọfụma aga m enye gị ezigbo ego tinyekwa n'ime afịa ọ ga-adịrị gị na mma. Beautiful. Hey. Beautiful. Have your drink. Wow. That's so thoughtful of you. You just disappear just like that, baby. You don't understand. You manage to know that time, travel. Before you marry him, I was from airport. Before you marry him, babe. I was from Nigeria. So Dubai got me. Dubai? It's open. Hey. So this was London embassy fee. You want to go? Hey. That is it. Papa, I'm not quite. The last time I was in your house, I told you. I keep cool, you know, you have the channel. Before you walking in water, I'm one way. Hey, is your hobby a come? Hobby a come. Okay, but I'm sure he's speaking at Dubai. If you my name, what the message, yo? Nah, so go in there send the message. You might go more those kind of thing. A lot about that. Oburo gamuni ko ego mo ka sunye na ma. Jesus. Osinanga suahia. Eh? Some pataka mo my own shop. Oh yeah, trust me now.
I bought a lot of things, Hey! I bought jewelry, makeup stuff, all these bags, shoes, to name but a few. And so we got to make my shop. Wow! My shop. Babe, please don't forget that hair. Don't just forget that hair, please. I'll come and buy it. I'll come and pay for it. Nobody should buy it. Which hair you're talking about? The one I purposely got for you? Like serious? That day you were showing me in the phone now, see this hair that you like it. I say I must use this to surprise you. Yeah, darling. We deserve it and Oh you my got God, more that's why you're my packages. sweetheart. You have more packages from me. Just chill for now, nice okay? one. You're my Thank you. girl now. You and this your handbag. Please don't ever go there. She's my Enjoy, bad enjoy. girl. People move on. Someone is not jealous. That reminds me. Don't write, Kwan. Always travel. You know now. That's one. Travel today, come back today, travel. You know? I'm not even Come like zoe now. kenne. Obo no no ya. Obu ni mo ko kutu. Come zoe. Eziokwu. Hey! Ọ na-abụ ncheta akụkọ gaa Come zoe ke. nwoke ahụ biko ya ga-azụ ike. Ya, ka m nwazukwu. Ya ga-azụ ike Ka m biko. nwazukwu. Ọ nri. Hey. Ha. Hmm. So draw my sister, please don't forget that Saturday. Wow. 9 a.m. I will be there for you, baby. Ọ ga-akpọtụ akpọtụ. Wow. Biko, echefukwana. Am I inviting? No, Now. you are not invited. No, promotion. Ane bumunzo. Anyana hiatu. Nwaanyị ọma, biko, achọrọ m imere gị transfer 3,000. Gbapụrụ m akaụntụ nọmba gị ka. 02 32 74 92. Okay. Nke bank o. Transfer. Madam, ọ ga ka m chọrọ bịa. Nne agwa ka m chọrọ bịa. Gị na-achọ m abịa, ọ ga-ama akwa m onye bụ. Ị ga-amata onye mbụ, bọzie gwa onye gị oyi gị nwoke. Gwa na ego ahụ ọ nara anyị, o weta ego ahụ. Ihe m gwa gị na enyego ụbọchị abalị abụọ ka o nweta ego ahụ ọ nara chief Akukaya. Ọga, ma o wetara gị ego ma o wetara ya. O nweghị otu o si wee gbasaa m. Ọ ga-agbasa gị abi, ọ ga-emecha gbasa gị. Ọ ga-emecha gbasa gị. Enye m ya abalị abụọ ka ụtachi ego ahụ. A sị na agwawa ntị ike. Agwa ma ntị anụghọ. E na-egbu isi, egburu ntị. Sọ na ngwa adị ụbọchị abalị abụọ. Ụbọchị abalị abụọ. Anyana hiatu egu. Obundo ani. Babe, Obu egu regu. ebe a ka m nọkwa na-ama na-eji Shop a magbuola onwe ya. Ihe niile azin hey ya bụ ofe ụmụazị. azin di m just hey upload your belief if open anything you want is here. Oh my God. Kyrie is here, shoes, bags, London wear, Wow. school bags. Hey. Anything you want is here, baby. Okay. Oh my God. Ihe na-etinye n'arụ. See what I'm Ihe wearing now, na-etinye n'arụ ọkwa baby. n'ihe ụmụazị. Please, you guys come and shop. I need you. I want to chop with our money for this shop. Don't worry yourself. Ni.
Where will they go? We go come and shop it. I have everything here. Children bicycle. Anything you want. Really my boy, my work now. My work, I'm not gonna be a pig. I like this. In fact, everywhere just fill up. It's my husband, please, baby. Wow, you're lucky. Can never move him on a boom. Every day, but what will I do? Hey! I'm in this year. I'm sitting on a boss. I'm in this year. I'm not my boss. I'm in this year. I live in North. I'm going to shop was Action ladies. We are there for life. I can't wait to come and see your shop. Oh boy. You see, next week Saturday I'll be your own shop. Oh, Saturday. Hey! Hi, God. We are celebrating the boy. Maybe on Saturday or Friday after we finish in your shop, we go out. It's gonna be boom boom. All night long. How? It's a logo for Ghana. My sweetheart. My sweetheart. Thank you. Oh my God for coming. Thank you for today. Where do you party? Yes. Do you like that? Wow. Okay. Good for your new. Thank you. Love you. Anisi no bode be okwa anagiada. Ego di nakpa ma no bi jurogu. Uabu chess, obu iludo. Onye nefego, yamarozo esiezondo. Obu onye nwere nnukwu olu ka na-achị. Sniper! Rasta. Boss. Jee kpọrọ m sniper na nwaanyị m na-achọ ịpụ apụ. Achọ m ka anyị na-esoro wepụ. Boss. Sniper. Ọ ya chibila azụ kemgbe. Aghọta m ihe na-akọwa na ọ laghachiri azụ kemgbe. Boss. Kemgbe idiri ya ka ọ ga-achọ nwoke aha nwere nsogbu utu nwa gị nwoke. Ọ ya chibila azụ boss. Ihe mere ekwutabeghị nkwe na kemgbe ahụ. Batabeghị. Boss. Sniper. Nọmba ya ọ na-aga aga. Oke, chere na anọ bịa. This compound, mmadụ Chukwu kere eke abatala compound eme na-asị na eme oge o ji webata. Achọ m ka ị kọwara maka na ihe na-akọ m na-agba mgba na ntị. Ka ego onye a ji webata ka ego dị. Abụ m na gate ya. I did this place. I did before 7 now. Ọkwa efo mma agụụla. Mma agụụla ibi okwu bụ eziokwu. Amara m otu si but I don't even know. Chika m jụọ m. Kedu ihe ji wee tinye ụzọ na compound a? I dey here 247. I dey here. I'm here full time. Hey! Mama moto si tatela. One on my gate, mama me bo mama moto si dina. Enwere mmadụ. Mana mmadụ akọ, an chọrọ ịma. Enwere mmadụ na akọ. Shut up! Will you keep quiet? Ina kwala. Take pata mia. Take ofere efe we bata na my compound. Kunne netara compound anya. Una na-eba mmadụ onye ahụ ofere efe we bata. Onye ahụ bụ witch. Ofere efe we bata. Ya nwoke. Achọ m ka ị gwa m ka iji wee how did you get into my compound? Enyi ya. Oh, ichela m na-egwu egwu. Ichela m na-egwu egwu. Ọ ka mmanụ gwara m eziokwu maka mbe bịa. Lekọdị onye ala.
Oh yes, it's again. Who sent you? Okay. It's not going on. Oh yes, it's again. Who? It didn't come. Oh yes, it's again now. Can you tell me who sent you? Tell me who sent you? Onye? Chief Onye? Chief Akubike? Yes. Is it Chief Akubike? Yes, yes. Yes, Chief. Yes, Chief, let's go. Chief, hey, hey. Chief Akubike? Chief, let's go. Kembu! Chief Akubike? Yes. Since I get in my compound to monitor what is happening in my own compound. Let's go, Chief. Chief, let's go. Hey! Chief Akubike? Alligator. Sir. Polonia. Get here na gadroom. Chief Akubike. Chief Akubike gima. Ademma. Chief Akubike. Chief Akubike. No, yeah, this is immense now. Chugari me everywhere. Where's the making a Holland? I am. Ngwa gina Chief Akubike bu obere anu. Obere anu. Sirezigbike. Ngwa gi agwa na. Igwala m yes, ama m na igwa mbo. Etim imam no before na lege nkwa no one or two plan me kwere say tikwe na the thing ya ga otu nchiche. But the thing aga of mana. Na we na tourism enwe mi ke la Holland na ya. So na ke feature ime na. Nke ka dị ewute m na ụta na ezigbo iwe ji mgbo bụ Amanda. Nwa m kwere maka ya ga nara mmadụ ego. Nwa m kwere maka ya ba na problem na nwa ajọ ọsụ wọm na ngara nke nwa wọm na be ya. Maka Chukwu nwa nọ n'iwu ụmụ ya na dis woro m na-eme ihe egwuregwu. Woro m na-eme ihe ụmụasị. Na-ebi egwuregwu. So ke bu your solution and ke feature ime na na what you turn the nation about them popcorn where you mind you go. I don't fuck up. I fuck go up, but that one be na na your side. But turn the night won't make it happen again. Ima no no mbo no ge. So you are welcome at any time. So thank you. Kagebe man kitchen na kaje upgrade one but na kai tie na for na kai tie na no one na kai na pe kan ihe mo ke Na ibutuzenu. Butuzenu. Dawa ya gwana mbutu. Agwana m jiri anwa ayo. Kedu onye chọrọ ọ ga-eju na eme ihe dị ona anwa. Agwana m jiri anwa ayo, nwa. Ị na-ewefezi iwe oke. Aghọta m ihe na-eme. Onye na-ekwu nwanyị. Ihe m na-ekwu, ọkwa ụmụaka na-abụ nụrụ ọgụ. Ụmụaka na-abụ na-enwebeghị ihe ha ma ha nwere ike imezuru onwe ha nne na nna ha aga-ada n'ihe na-eme. Ọnwụ bụ Chief Akubike. Onweghị onye ọbụla. I mean, no one dares my family. N'ife na-agwa gị. N'ọgụ ụmụaka na-abụ na-etonite nọ. Ị kpọrọ ndị akpa obi ka a ga kụọ ya ihe. Na-etinye okwu n'ụka ebe okwu n'ụka na-anọrọ. Ka ihe bụ ihe a? O kwekweghị nwatakịrị a bụ nwa mmadụ. Ya nwanyị, ọ bụ nwa mmadụ, ọ bụ nwa onye ọzọ, achọrọ m ịma. Anya ọchị a, n'ife na-agwa gị. So rapụ masị na m jiri ya nwayọọ. Eziokwu nna ya ihe mwute na okenye dịka gị
na ịfụchara ụmụaka gị n'anya mana ụmụaka ndị ọzọ onwere ihe gbasara gị gbasara ha. Nna anyị uche gị dịkwa ya ahụ. Beokwu anaghị ada ego dị n'akpa mana obi juru ọgwụ. Ụwa bụ chess ọ bụ iludo onye na-efego ya mara ọzọ esi ezo ndụ. Ọ bụ onye nwere nnukwu olu ka na-achị ma onye nwere isi oyi n'okwu. Anyị bụ ụmụ ụzọ anyị anaghị atụ egwu. Ọ bụ onwe ọkwa ụtọ ụlọ sikwere dị ụda na akwa gbabiche emechekwa etikọ ya ọ na-amara ebe mmiri si ebe ahụ. A ga-apịa na ọkụ mara na nna na ka m du ụlọ ọdụ nke ajụgodo ike nna m. Nna light godi m ha. Guy, what did they solve? Keep name. I wasn't now what guy. Us as if they use our head. Guy, you see all these things? Everybody dey game. Na street in big guy. Since this guy Sheba for, if Rega, you never return. Since that's what Rega, the guy never return. Guy, use them. Now they don't use your head for you. Guy, reason them now. Now game we did. Scorpion. Scorpion, low you go DK now. You're a sniper. Munonya kola. I don't know you born on Nakachi Fakubike. Nah, I thought Ima ankle on our street now. I call on our street where I'm that guy off man. I'm me before going myself now. No, goody, Sniper, I'm off man. Okay. It's fine. So, get the next step now. How sure is the keta? No boss sniper, no boy onya buega bafu. You know say since this guy Sheba for guy, since he got afu beya, he never return back. How sure is in this game? Yes, Baki Koka now, Baki Koka Batagam Nancy now. When 1 year working Kemma. Oh, it's Sama Bosch, Oto Guam Sama Bosch, no pots. I'm sure you're all Obina number 28 Adokoya Street. Number go Bagebeni. I know that place. Come to the Paga, Magodi when now. Kimana. Can't show you about my way. I have to go to the Akabam, I don't have anything between us. I don't have brother, I got you. Nah, I can't wait. Just say you get me now, but I go to the street now. I can't make it now. I win anyway. No water mo. Katam. Water mo. I will go on that lady name POS now, that bus stop. Oh, go on. Check on Gwagi, Share more you get one yaha. Some see a way. And I met the hanya. Now watch Laha. Hane Piarega. Grandma so Chifakubike. Oh, why a gear? Made by hiding way by Pion. And I had to let ho. Hana Piarega with you or you walking na Piarega castle. Na Piarega na street. Lay May him get me ham, I want to have. And I had to let ho. Good night, Guage. That's all what I heard. She not understand. Obasa here. Chere ka ngwa gị gwe ya si Chifakubike ọwọ na-eji ego ya
agba egwuregwu mpaga onye na-ere gị ya onye na-ere gị ya ego a nara Chief Akubike ha gbara weta ego aha anaghị echule aha with that interest wey dey inside there anaghị echule aha bụ ya sị m sa agbawa ntị ma ntị anọghị mike raska na-egbu isi na-egburu ntị sịkọ na ngwa gị o Maybe Scorpio. Remember, I said, Atoro Mara, Atoro. Only one who won't teach you. See, person, they don't bury and 2 times. Now, once you don't buy, say you don't buy. So, you must have to as you go take it. Hasta la ngwage. Now, one leg. Hey, keep feeling. Nah, I beg. If that guy, I beg, and where's him time yourself? When your other is like before safe, and where's him time here? It is sure. How them sure now? I got one game. How them sure? Besides, when men say your guys zori, ask me I got young me go so that I'll call my house rent because landlord them about going back that day. You're the money. So when men just say your guys zori, I go Canada now. If you got those boys, hey. Hey, can you no? Happen. But no, happen. Just bachanya. Of course, I got one game. Oh, Burubiko. Okay, now. No, Cordini. Bye. Okay. Ani bumuzo ani anaga twegu. You want it this way? Do Jackie, I want you to go down very well. How about this way? Yes. Okay. Thank you. Hi, business lady. You're looking good. You're looking so sweet. I'm okay. I'm a Kamuma. Because not dinner na o. Can I sit down? Not dinner na o. I told you that one. It's some ganu ne kwenti aiji. Ina aiji akpo before I go anu. It's some ganu ne kwenti aiji. Ina aiji akpo before I go anu. I beg. Hey. What you now want? This alien, my alien, this my. I can't kill myself. I can't kill myself. Please, what do you guys want? Food, drink, the salt. Baby, what do you guys want? Anything can serve. Anything what? Anything what? Anything. Madam, I beg, take us out. No why. At least that can done for our stress, all the stress that we are going through today. I swear down. Sure, that's one that's nothing. Yeah. Okay. I can't kill. Which dikwa? Biko. Ejima kama ende so nwe manya. Biko hapu ihe di n'akụkụ ga gidi bone. Please, am I not looking good? Am I not growing? I beg. Which day? Ọkwa nkata ikpeazụ m na gị kpara isi ọgwa gị sị gị ọtị onye ọka ikpe m na-ekwubi okwu biko akọtazi n'akọ dị a n'ebe nọ nna m ebiri ndụ m ka o si were ego m na biko kwa once m onye ọka ikpe m kwuru biko nna ọgwụgo biko nụ hapụ akụkọ dị ana m ebiri ndụ m ka o si wee masị m baby please don't just hang out. Mama, tell her. You know now, you send your account number. You say it's 50K. Okay, no problem. Bye. Boss. Boss. Sniper bata black and brown. Bata bekee mgbe kpọrọ ndị otu gị gbaanụ n'ime obodo
ebe ọ bụ n'ụfịa pụtara m ya na efulefu nwa na chi ji ego m wee gba ọsọ na ndị na-agwa gị boss ego yes ego boss iweliwo sniper m ọfụma ekweta m na o nwere ike iji ego gbalaga o boss ọ dị ka ana m enyozi gị enyo ọ dị ka ịma ihe ma ego ahụ boss I swear with my mother's name ịma m ọfụma na rascal emefu m ihe dị otu ahụ na boss na nkedizi ife ma o ji bụza na ya na-asọpọtụ ya na o meghị ya n'anya gee m ntị kpọrọ ndị otu gị gaa n'ime obodo chụọ ya ebe ọ bụla ụmụfụ ya kpọtara m ya hia na ndị na-agwa gị gawa na ka m kpọọ DPO ana m ikwuru boss nwere nnukwu olu ka na-achị ma onye were isi oyi n'okwu ndụ ọzọ wee gụọ egwu anya na ya kwụsị ala anyị jụrụ ogo mama na anyị bụ n'inyaja anyị bụ na ọkara bogo chukwamaya na Amanda ababa nite m n'ụlọ ọgụ akwa m gwa gị na ụmụ nwanyị you can't trust women are nowadays you can't trust them ụmụ nwanyị they are very dangerous now so you can't trust them nke ka dị ewute m bụ na ọ Amanda nji maka ya gajiri ego Amanda nọrọ anụkwana nọrọ n'ọgụ ka ọ na-egbu anya na nọ n'ụlọ ọgụ abụ m obere nwa amaghị baby I told Amanda that you are in the hospital agwa m Amanda ị nọ n'ụlọ ọgwụ Amanda na-eche m anya si m n'iru wee pụọ na my brother just keep inwe BP na-asị m ka obi m dajụ n'ogodo ihe mere maka nwaanyị enweghịzi m aka my brother maka nwaanyị my brother come on down apụ m ịma ụdị ofu ife a na-apụ m ọ bụrụ na ọgụ nwa ka ihe a mere ihe ama ịmakwa negodu anọrọ m n'ụlọ ọgwụ fọ abalị ise nwa abịa ọdụ ka ọ bịa fụ m sef na ụta nda na azụ na ejima ya anwụ n'ihe anọrọ m n'ọgwụ ekwe ma na ya apụgodu ihe a na-afụ m ofu o mekwesị azị isi niile sef na-agba m nkata amụọ m ihe na-eme na-echeta ihe mere m maka nwaanyị mụnwa na chefuo ya oh na nye na just chefu everything now don't forget about everything that happened just calm down hear me na chefu everything governor me just chefuo as na ara drug na last na mas na okiworo fuma ya nwe nwa na but ara drug na so you are still on drugs so you can't take this thing so calm down calm down my brother calm down ejikwa ma ya aṅụ mmanya calm down oh my brother ejikwa ma ya aṅụ mmanya ụta nda na sef onwe ihe m ga-eme just calm down oh ebubu ise maka nwaanyị ụmụ nwaanyị calm down ọtụtụ na-abịa anyị na-akpọ Chineke dalu mana n'abalị anyị bụ ndị ọzọ n'eziokwu ọ bụghị ihe ị na-eche ohere ka m na-enwero ka m kọwara gị ọfụma otu ihe niile si wee mee mbọsị ahụ mana nwaanyị kedu ihe ime iji mee ihe dị ọna ị kwesịrị iwere ya tinyere m na wardrobe ama nọ n'akụkụ bed m ọ iwere ya tinye na save ama so m pụba ka mfe ya mbọsị ahụ anyị nwere ọgbakọ na ndị ọgbakọ anyị akpọgo m n'ekwentị na ohere adịghịzi ọ ya ka m ji jikọ ego achọnụ m ka egoro na-afụnarị anyị amadụ m nọ na wardrobe nke m nwa ka m tinyere ya iwe na gị otu o si wee mee mana ị kwesịrị were ego anụnwa tinye na wardrobe anọ n'akụkụ bed m ọ iwere ya tinye n'ime save na dị etinyesi ụmụ ihe
mana gị nwa na-ekwu ihe anụ a mụnwa bụ nwunye gị ị nwere ike ka ịkọtara m ya na ntị nekwa ihe na-eme gị gawa na nke ndị uwe ojii otu itosi ime ya. Ihe m mere ihe m kwesịrị ime iji wee gbochi nwatakịrị anwa ịpụ n'obodo anụnwa maka na latị anwa ọ dị m oke mkpa. Ihe nji wee mee ihe m kwesịrị ime. Imego ni ugbu a pikchọ nwatakịrị anọ ebe ọbụla na Twitter, Facebook, Instagram. Agwa gị na tupu gị ikpe agwa ka ichebara echiche ọfụma ifuga ebe anyị nọ kịta ka ihe anyị ga-emezi ugbu a. Nke a bụrụ okwu mma akpọ onye isi ndị uwe ojii gwa ya sị ha harapụzi okwu ahụ. Ihe mmemme nke nna anyị foto ya kwanụ foto ya n'ebe niile ka ihe anyị ga-eme ya. Foto ya mma gwa ka a drọpụ dị foto. Nna anyị nke a bụ nsogbu. Ihe nche ka ime bụ ị ga-ezipụ ozi na Instagram, Facebook, n'igwe onyonyo mana redio si ya na aka nwatakịrị a dị ọcha na ọ bụrụ ya nwa bụ onye buru ego gị na nwunye gị bụ ihe buru ego gị na ọ bụrụ nwatakịrị a. Biko ihe ị ga-eme ka okwu niile a ka o bie biko n'ọnwa mmadụ ka anyị na-ekwu okwu ihe a a ka ị ga-eme. Nwaanyị nke a bụrụ okwu mụ na ndị a na-adị na mma ofu mkpụrụ okwu mma gwa ha a ga-ekweta n'ihe niile na-ekwu. Anyị aghọtachara m ihe ị na-ekwu. Ihe a foto nwa mmadụ onye aka ya dị ọcha nọ na soshal midia. Achọrọ m ka izipụ ozi otu anụ ahịa si gbasa everywhere na onye ori na onye nke a na ọ na-eme nke ọzọ. Ị gwa ha na aka ya dị ọcha inwe ike isi ha sef na nwunye gị bụ ihe ji ego a ihe m chọrọ ịnụ isi m ime ihe ị ga-eme. Nwaanyị rapụ okwu anụ na ozugbo asị agwago gị na ama m ihe m ga-eme. Gaa na ihe m na-ekwu nọ na rapụ maka na ama m ihe m ga-eme. Ogugu bụ ka ejiri apụ isi Igbo mmiri mụmụ ụzọ anaghị ada ọ bụ na mbe mmiri na-ada nwanne echekula ọchịchị ọtụtụ n'ime ha bụ ndị anaghị ahụ ala ọ bụrụ na ndụ bụ bọs ya ga-aka nwoke ahụ jigo ụgwọ mụmụ ụzọ anyị na-eme bọs ahụ nwoke ahụ onye bịara ga-ebịara ka nwoke ji egwu egwuregwu bọs ọnwa ya ka anyị hụ na ya dị nle anya ọfụma m ka mkpụrụ abịa ka ihe ya bọs nwaanyị ngwa bụ nwunye nwoke onye iberibe ahụ isi adịchaghị mma. Ime onye nwụrụ ọmụma bụ Chief Akubike. Chief Akubike? Quiet. Dị gị gbacha ọsọ niile ọ ga-agba mmejide ọ ga-enye m ego ọ bụrụgodo ikuku na-eku eku ọ gaghị ezonarị m ego m ahụ ga-enye m ya. Chief biko ọ ga-enye gị ego. Chief biko nwaanyị na-eshi ọnụ. Biko Chief biko mere anyị ebere biko nwa ga-agwa gị na ọ ga-enye gị ego gị taa ọ ga-achọrọ ego gị nye gị biko. Nwaanyị Chief ihe anyị na-ekwu oge anyị na-ekwu ka m nwere m ogologo oge nwere m ọtụtụ oge inye di gị ọzọ mana ife na-eme ka ịghọta bụ na mụ na gị nwere okwu onye mụ na ya nwe okwu bụ di gị adị m enweta ya ọ ga-enye m ego m. Rasta bọs kpọfụ nwaanyị ebe a. Somebody move. Move. You're not sure. Auntie of the Beze. Ah, Tite. Good afternoon, ma.
nke iru digo taa ọ dịkwa na mma? Ọ dị mma. Nwanne m nwoke kwanụ? Nwanne gị ka ahụ dị ya. Sista, biko ihe mbere ebe a bụ ka m bịa gwa gị maka nwanne gị nwoke. Ọ dịkwa na mma? Sista, nwanne gị nwoke chọrọ igbu m. Hai! Kekwa nke wụ na ọ chọrọ igbu gị. Ka ị na-eme? Bịa ka abanye ime ka Mba, ntị ebe a nọ dị m, ọ dị oke ebe a nọ. Ebe a nọ dị oke, ka anyị nọrọ ebe a anyị nọ. Ka emenụ? Sista, nwanne nwoke ga-agbazi ego n'aka Chifakubike. Chifakubike? So nwere onye ọbụla ọ fụrụ ibiri ego? Ọ wụrụ Chifakubike? Hai! Ego na-edi ya? Sista, amamo ego lo biri. Hai! But sista, ịma Chifakubike? Chifakubike? Onwe na-amarụ Chifakubike? Ọnwụ nwunye ya nwa nwanne onye nwanyị. Hai! Sista, nke ọjọọ ọbụla ụmụ boys Chifakubike na-achụgharị m. Ha dị ekpedi m enweghị kansa agala obodo, na-agala obodo egwu ala atụ m sista. Ego na-edi ya? Ama m ego uru gbaziri. Ọkwakwanụ m na ọ chọrọ ego, ọ ga-agbaziri Chifakubike ego. Sista, biko. Nwoke adịdị mma iji ime biznes with. Chifakubike bụrụ onye na mmadụ na-emekọ ihe. Sista, biko sista, bịa ka ịgwa nwanne gị okwu. Nke ọjọọ ọbụla ọ chọọ dị ịkwụ ụgwọ ahụ akwụ, ọ chọọ dị ịkwụ ya akwụ. Jikwa na ego ọkwụrụ ya. Hai! Ọkwakwanụ m nye ya ego enyere m ego, Hai! Ego na-etinye ahụ. Ama m o. Ịma nwanne gị ka ọ dị akwa ekwu. Ọma m. Nsogbu adịrọ. M ga-akpọ ya ka m mara ego n'ọwụ, ka m mara ihe mere na ọ ga-eji ọ bụrụ Chifakubike bụ onye ọ ga-anara ego. Hai! Sista, biko gbalịa ka ị bịa. Ụjọ na-atụzi m n'obodo. Enwe m ike ịga mụ na ụmụ m anyị na-ezogharị. Biko zenu sista, biko. Iwe wana gị o? Sista, biko ka m alaba maka ụmụazị a, biko. Ngwa na-eme gbalịa ka ị bịa o. Biko bịa. Mumozo anyị bụ ndị eze na okwu aja. No, promotion. Anọ m maka nzuo ike taa. Kedu ihe na-anụ? Ihe mere iji akpụgharị nwunye mmadụ? Nne m nọ na-akpọ ka ọjọọ dị ihe mere iji akparị nwunye mmadụ maka na di ejighị ụgwọ. Ị na-azazi foonu gị, abi? Ọ na ịnụrụ ihe m na-ajụ gị? So ihe m na-ekwu ọ dịghị gị mkpa na ọ na m na-azazi foonu. Ebe ọ bụ na ị chọrọ ka m zuo ike, ịchọrọ inye m otu ka m zuo ike, rapụzia na akụrụ agụ. So ihe a m na-ajụ gị, o nwere ihe ị chọrọ ikwu ya? Foonu gị. Ọ bụ iludo onye na-efego ya mara ọzọ esi ezo ndụ. Ọ bụ onye nwere nnukwu olu ka na-achị, ma onye nwere isi oyi n'okwu ndụ. Anyị bụ ụmụ ụzọ, anyị anaghị atụ egwu. Ọ bụ ndụ anyị, egwuregwu ka akwa ihe chọrọ, anyị ga-esi n'ala pụta. Ụmụ ụzọ anyị bụ ndị eze n'okwu aja. Anyị si n'obodo ebe okwu anaghị ada. Ego dị na pama n'obi jụrụ ogu. Ọ bụ Jesu, ọ bụ iludo. Onye na-efego